You all. Ndewo, kekime. Ndewo. So taa anyị ga-eme ihe anyị mekwara before to go ịga, okay? Mana anyị ga-eme ya na past tense. Ịnụla? Okay. Aha bụ Ijeọma na-ewetara gị nkụzi Igbo. Ngwanụ ka anyị bido. Nwanne gịnị bụ ihe a? Ahịa. Ahịa. Nke a kwanụ? Nneka. Nneka. Daalụ o. Ngwa. Nneka gara ahịa. Nneka gara ahịa. Daalụ. Okay. Gịnị bụ Nneka gara ahịa? Nneka gara shops. Okay. Ngwa. Nneka gara ahịa. Okay. Ka ebe Nneka gara? Nneka gara ahịa. Okay. Ọzọ. Nneka gara ahịa. Ka ebe ọ gara? Ọ gara ahịa. Daalụ nne. Ka ebe ọ gara? Ọ gara ahịa. Good. Gịnị bụ ọ? She or he. Good. Daalụ o. Kwuo ya ọzọ. Ọ gara ahịa. Daalụ nne. Ka onye gara ahịa? Ka onye gara ahịa? Onye gara Ka onye gara ahịa? Nneka gara ahịa. Nneka gara ahịa. Nneka gara ahịa. Daalụ nne o. So gịnị bụ ahịa ọzọ? Shops. Good. Ka ihe Nneka zụtara n'ahịa? Strawberries and watermelon. Okay. Ngwa daalụ. Daalụ. Want Igbo principles for your kids? Sign up below. Okay. Ngwa nkọdị o. Kode. Why are you laughing?